You cannot kill me because you are not my God. Uwashime kule kula Uwashima kala kala Uwashime kule kula Kule kula wa eme oda Isipa kula papala bo Uwashime kule kula Uwashima kala kala Uwashime kule kula kula wa eme oda Bongo sequence. Oh no, wala shishine kemera mu. Ashim chine kemera mu. Ashim mo kumeshi. Boko meshi la o. Ajuka banje fuda. Now we have arrived. Atinga Woma yohuola full time. I want your match much. Oji pana wande che honu neriba. Yana brohe hanalo. Nji kwano shige kama oji ga ham meeting. Ma para meeting jebe nu ko oji. Shawama yo wanna be men no your mouth. Ajizure to be men no your mouth. Sequence yo wanna be men no your mouth. Ajizure to be men no your mouth. Eje mi je machim sejo. Eje mi je machim sejo. Ayo mana mo sa machim so yo. Eje mi je machim sejo. Ugo wanda turu la risibe. Ugo muturu la risibe mo. Taga makoro yo wale. Ugo muturu la risibe mo. Wanda wawe bebe ete umanya anya yo ona mre class na lo wari hasheme ina ma show ya shushu ka wonye bure ina ma ate bere kuro lolu umunnem dechi bereza wo mamelila dege ngopala wanda wawe bebe onya kala ri ochewe Alimo State Kanu Lolum. Chineke kosie ma antura kare. Kama welo wadubo la mujo. Emeshiri monye aribe no amam. Nde manu gereo. Mama melila. Obungwere ni awongwere biyono. Fire. Kuya. 10th of June 2016. Onye nwere ntị Kanu Lolumo ekidi na akpụrụ omenejimo Chief Regina Damade ọfụmaga ngwurue ngọkpalale arara gburugburu ndị polisi akpọchie Attack, destroy, kill them. ana m owere mama mebe m na chụga nwafọ m dene hụrụ manya fu na kụọ Atinga, where are you? mama m rumaka kpọma nwa o kpọma m Chijoke nwa chie Chijoke fuolo, ya Chijoke nwa Atinga le manjinjejela o ine nishina muo shanopaka majumese choma ya kpara ya o jumia show nene alowere ya showere tu nwoke aboga ugwu magala ụfọdụ boga ya otu ngọkpala nwuche bụ shifere bịa na ya mara na n'ụsọ ndebere ha ya mara na ndị enyi onye achachọ shọnakwala ọ na-elekwa na ji nna gbasa papa o kasa hụ kpọrọ ya aha
no one them play. Daddy J won't come and my royal. Ababa Nna, Ababa no more. Ababa Nna guru. Ababa no bige. Mama show no ishiya no way. Atinga mayodo, otoro nutungo bala jemao. Jumia show nini ine. Yashim, onamburu nine pralibe. Biamanga yao, chiya chomana wana woke. Chona Gbula, analebo na jinna basa papao. Mana shimbe me frogranya ko ubebu ebu. Onye buhe shoku kine buo. Shege jentida, ewe mebuo. Shincho papa cho, owama ogare la ya mama. If I tell her my papa cho, Onye buhe shoku kine buo. Obo nyari yome na keja kiyokuo. Yashi, Atinga Woma yobuka njere oge memu. Meje shoka ururo. Ara Gbula Atinga Woma ziroshiyo. Lekala Atinga Woma parego. Na mu mega kidi na peni ndoma o. Nja fuge buo, nji songwe buo meje ruwaye. Na yangu na airport road we. Bebe nji moto mu JPgo. Lekala Majoma menini ajichori bu mokoro. Atinga Woma majoma dedi. Wanya menu wayama na yao. Ke mama ngeshoku wanem ashim ya mana mama. Onye buhe shoku kine buo. Obo nyari yome na keja kiyokuo. Karuma naga owode chimerese. Idina pasabola o. Antikidi na pispode. Kalo were o. Ewere no number e. Lady. Atakiri number e. Anyway we are Lagos State. Apali je wanem. Jemana Lego. Ayama. Eduru Lagos State e. Ine. Egide ofuonye. Apuga ho China ndi oma. Lekala no. Onye buhe shoku kine buo. Agro ya logo were o. Ewo jasala nyokuo. Akuma ya tontonto. Leja goshima. Ya goshima babu habije. Jasala nyokuo ine. Bedemo. Ajoa, do you know Mr. Atinga Woma? Yes, you know, I don't know him. Onye buhe shoku kine buo. Do you know one chief? Emmanuel, I don't know them. Onye buhe I don't shoku know. Yes, I am. Do you know one Mr. Kelechi Hakaram? Oh! No, I don't know him. Onye buhe shoku. Atinga baby. Opo ma chikeri baby. Ashaila mao. Alama di ba magani. Aduga mshemejero monyo. Ine. Abogaru very sonye nguruji ya nelo wai. Ayamakwa. Na so Onye ibi. buhe shoku. Ojo ngokuko wada Obo nelo. nyari yome na keja kiyokuo. Okuke nwenu ngboso. Onye buhe shoku kine buo. Lele. Obo nyari yome na keja kiyokuo. His Royal Highness. Ezeli Onwokocha. Atodire one of Nna autonomous community. Agewu chairman Mbise Council of Traditional Rulers, Imo State. Atinga Woma ekelele agara groma. Ezi oyisungu. Omembo karike. Anyị nwekwara no Sunday jenko na Ligbole. Ayama dede. Dede hụrụ mmanya Atinga Woma o. Ayo Woma. Anyị nwekwara no Sunday jenko ine. Abia dola dede. Dede hụrụ mmanya Atinga Woma o. Yoma.
Chineke iso na ndị ji Akụrụ ya nwa Chi gọziri gị aga ịma mba Agi Wuchama Broham Rentals Limited Ekraka Honorable Gurege Guo Ikemba Nne Nanu Nodum iso na ndị mma Chi gọziri gị aga ịma Kena mba kwanu makori akoge Ikemba Ibari Guwa Nyomare Mma iso na ndị ji Chi gọziri gị aga ịma mba Chief Mrs. Colette Guo Ome Nwanne Meje Mono Agụwanyi Wanyomare Mma Mejaba Ọwịa Ugochi nyere nke mbụ na Langọkpala Agịwụkwadi agụnwanyị Uguru Mbise Iron Lady of Northern California Ekelela m gị na grọma American Bay Honorable D.O.E. Ekechi Ome Nwanne Dede Bụkọmarị Mma na-eji bịa n'ụlọ Ejeje Honorable Satoto D.O.E. Ekechi Ugejeje mba 1 Ọfụngọkpala Chamana Chifuna Executive Bụkọmarị Mma Marketing and Media Limited Omenejo Oge Awugo Sunrise Integrated Media Deji Ogo Former Commissioner First Logistic Company Information and Strategy Imo State Akuru Yonelu wa Wokomari Mawuso Onye Braya Akuru Yonelu wada Onye Baraya Demarako Agiwu former Director Election Planning Committee and Monitoring Presidential Election Abuja Honorable Chief Dr. Saray Dari Anukam Igwe Kala Meje Monu Meje Nona Igwe Kala Le Kono Fumowa Atlanta Georgia Geko Kala Giyo Ina Iwumi Onyema Atlanta Georgia Negade Onyema Atlanta Georgia Ishimbe Ole Onyoma Iwumi Honorable Chifatan Neja Kolam Achono iso na ndị mma Chi gọziri gị aga ịma mba Ikemba one of the member One up general iso na ndị ji Chi gọziri gị aga ịma mba Ikembele Welcome Mma Ikembu nengi member no Ogarege mma Atinga Woma wawe Ola Ikemba ye Ojo amakwa One up general Chibalo ile Alo shu so para Omi ubu Meje mono ina nuno Omi ubu Na manato Mejaba Chairman CEO Lossy Investment Company Limited Omi ubu Karaka Akuru Yonelu wa Wukoma Wusonye Baraya Pilemo Kwenye Semelo Wada Kekwe Sakuo Emanakwa Chief Jas Ore iso na ndị mma Chi gọziri gị aga Akwade ịma mba one of Umokane The traditional prime minister iso Also na our ndị ji HF number 1 Chi gọziri gị aga ịma mba Umokane Professor Jasie anyanwụ nne m London based welcome in Nanu London based Professor Meje Monu Ezi nwanu moyera ni Ebe moyere Former German Imo State Happy Fondo United Kingdom Onyoma And Europe Meje Monu Neje Karaka Onyoma Philanthropist man Anekelela Mrs. Choma Anyanwu London based woman Ine awawe babore mana Oja waju ese nelo wa wanem Ajonu nde krakano Ajo ese wanem achọma ndị ji nkụ Ayelebe Yesh Shanyi wakwara no Sunday jinku Ayamadede iso na ndị mma Chi gọziri gị aga ịma mba Anyị nwekwara nụ Sunday jinku ine Abiadola dede iso na ndị mma Chi gọziri gị aga ịma mba
kraka Chief Victor le ome nwanne na-anụ n'olu m dede nwoke mara mma Oh yeah, Chief Victor gịnị ka nwa nwere omeno ha one of our mama nna nyere go one of ezi awọ onye ọma na-ewu ewu na United States of America Atinga Woma ekelela gị na groma iso na ndere mma chigosiri ga gị nwamba o mejema na lembise CEO achọma ndị hụrụ mma dechi mere eze mgbambụ mejemọnụ Wona Motos and Property dechukwu mere eze na nwata ya mekele na groma ndị ọma ndị kraka bụ ndị kraka ha chifule Conrad enyi nwanụ si ya gbamoro ị na-anụ n'olu agbagishi mụ gama n'ihe lụjọ na-eji enyi anya ga-enwe iso anya asọ agbagishi mụ gama n'ihe lụjọ na-eji kara aka enyi kwụkwagide onye ya ọma kwụkwagide ya ọgụwa omenibe nibe nke mbụ na Lambise omenibe Chairman CEO Conaco Holdings Limited agbaghụ ga-abụ ịga masọkara Ujimote Moko Ojimotemo mekele gị ome nwanne m ome bụrụ onye ọ na-ara iwe onye mma tekara aka ka onye si ebe n'ụwa nwanne m ekpesabu onye siri ka o siri ya siri ka onye si ebe n'ụwa daa egbe jakụ ejiri ka o si ịmara ya were ya enyi mbise kpọmanụ ya enyi mbise kpọnụ ya enyi mbise anụ kpọmana m ya o enyi mbise onye eme na dola enyi mbise onye eme na pasue enyi mbise onye ji dola emoji o enyi mbise onye ji dola pịa maghị ya enyi mbise elela mori akụgo lọlọle ji na nwari mma enyi mbise otu dị ebe ọkọ enyi mbise ele mma nwaanyị ọma imeta mmanụ ije ama o ụmụ nwaanyị gadịgade ji na nwunye sungu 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 mkpọmkpọ osodieme eke the first lady ugodi ọhama ugolo ugodara je nwere ji yo nwachi mere eze mgbambụ na-anụ n'olu nwachi mere eze na nwata mekele gị grọma onye ọma ọgwa Chief Kristo Gonusugu Chukwu Okoro agbara hụrụ ugbu ọkụkọ na Lambise Chairman CEO York Hotels Limited Solo Lagos Ekraka iso na ndere mma Chief Patrick Iwu chigosiri ga gị nwamba o Ezurumezu one of Mbise Chairman and Chief Executive Officer chigosiri ga gị nwamba o Batfin Investment Limited Batfin Oil and Gas iso na ndere mma Batfin Electronics Limited Ekraka Ezurumezu nwoke mara mma mekele gị iso ndị toro eto TBN nke anyị ọ garịrị gị mma Achị Autonomous Community TBN nke anyị iso ndị toro eto onye ọma kedụkwanụ maka oriakụ gị lọlọ sela chikọdiwu medical practitioner ọ ga-ewole dezurumezu ụwa niile Prince emufọ mmadụ na-anụ n'olu udu akọ mmiri mejemọnụ na-eji ofu onye a na-akpọ high tension omi nkuku na-eri nkuku iso ndị toro eto importer and exporter daligade Ima New York Incorporation itoro eto onye ọma iso na ndere mma chigosiri ga gị nwamba o YouTube Global Corporation Princess Joy Kwanu nwanyị ọmara mma Odibeze di ya Princess Joy onye ọma ọfọ mmadụ ine semebe elu wa odeni wonne mi na anụ n'olu bọlịbọlị bụlago mekele gị Chairman ile Anka Group of Companies Nigeria Limited na-eje ọgwụgo Anka Records nke anyị na-ede ọgwụgo bịa ma nwoke ọmarị ma iso ndị mma
truth elowa nwanyị mmanya na kwa emele di ya ji kpọọ ya the one and only chick akwụgodia Chi Francis Nwokwe Nwoko mara mma bịamanụ mele gị ome nwanne ihe mba obe bụrụ onye ọ nara awanwe gwakpọrịala bịamanụ iso dere mma awanwe gwakpọ ọgụ kefa one of movies enyi m gị se shim kele gị na-ejigoro ma eme nwata kpemere ibe nkọma obi gara ịmụ mma ịmara ko eze chukwu chiri aka Donero of Lagos Donero of Washington DC ọkwa obizi m gị se ewodachi agị wụ chairman Entertainment Limited Club Standards Ikeja Donero of Lagos Shiny wakwara no Sunday jinkuo na libole I am madede Donero mana shatenga Anyị wakwara no Sunday jinkuo ine Abia dola dede Donero mana shatenga Oh ine dada Anu metula ozindara Ndeka nyuwazo Eme wanda bebe libe ndogo bidiyare mumapa Ari dibe ndeka nyewe mbaja kugomo Nefapala Iso Sagede Isege Lebe lebe Iso nandere mma